ekene m Igbo niile, Igbo ndị ọma ji eme ọnụ na unu mana okwu bịa na mgbagbo n'ụbọchị nke taata biko n'ọnụ. Okwu a jikwa wee na-ekwu okwu a bụ na asịzi na Matthias na asịzi ndị mmadụ febezie nna ya ochie bụ Ezeaku. N'ohe na-ewuzi nkịta na Matthias na-abịa asị ndị mmadụ si kpọwalụ ya Ezeaku dị asọ yọlọ ya ala ayụyọ sento Okonkwo yọlọ ya ayụyọ sento Okafọ yọlọ ya ayụyọ. Maka na ekwugo m ihe a na mgbe mbụ na-ekwusi ike na-asịkwa ọzọ kwekịta na tupu ndị mmadụ amalụ ihe Matthias na-eme, tupu ndị mmadụ achọpụta ihe Matthias na-eme, Matthias will be far gone. Onwe bụ na mmadụ agbafuwe na aghọta badị na ọ gbafugo na bi ime obodo nwere ike ọsị obodo Igbo na-asụ ofu village na Thailand ọ na-akpụ badị na ọdọ village na ego akụ na ụba ndị obodo gbanaga. Mana ndị mmadụ ekwere afịa in my own way, na-asị na ọ bụla o si eme na ya ọ dị ha mma. Unu enene vidiyo ka unu fụ ebe Archbishop ya ochiri echi bụ assistant pastor ya na ndị omenala ụzọ eziokwu fire ministry ka the guy na-aga ọfọ ute ọjị Matthias ebe takweli ya na ntị ya na kwuru maka Ejiofọ. Okwuzie maka Ejiofọ ya bụ Ezeaku na wee mịa isi ọ na dosazia isi. Biko nenene vidiyo ka unu fụ ka unu mazịkwa na ihe a ọ bụzikwa omenala ka a na-eme. Maka na mkpu a anya na-eti ya na-etisi ya ike. Mgbe anyị tigidelu mkpu a tisibi ya ike lube mgbe ndị mmadụ egebe ntị, but then Matthias will be far gone. Mana for now unu feel na unu na ya kakwu ọ na-emepesi branch aghara were egwu na ọ na-anata unu na offering na tithe na-aji agba estate na development bịa. Ihe ọ na-emero mgbe Igbo love themselves so the hot ọ bụzi kịta ihe dago ka ọ ya eme. Use your head. Use your head. Nene video kwa unufu. Ndi Omenala bụ ụzọ eziokwu Mountain of Fire Ministry. Erigunu. Matthias erigunu. Nya bụ na Matthias gwaziri unu kun na-ekpeziri mpa ya wụ Ezeaku ekpere na-ayọzi ya amara na ngozi. Instead of arọbụ na egu nwanụ na ndị mbụ na ndị egede nwanụ unu si n'ọya nwa kun na-efe. Obinigwe achịgbuo n'onwe ya n'ọchị. Obinigwe achịgbuo n'onwe ya n'ọchị n'isi unu. Wọchị ya nụ kunu foge Matthias na onye mansavu ya na-agọzi oriri. Ịmara agwa mụ n'ihe a Matthias na-emewe ụka. Ando usoro ndị Catholic Church ka Matthias Jesus ihe o na-ezuzu. Wọchị ya nụ na the next video kunu foge Matthias na onye mansavu ya na-agọzi ọjị ha ji eme oriri. Ha na-agụ arọbụ na ego dị nsọ yọbara ya ayịyọ, ojukwu dị asọ yọbara ya ayịyọ. Matthias wee takwee nwa boy ya na ntị si ya kpọọ Ezeaku dị nsọ. The boy akpọọ Ezeaku dị nsọ, ha na-azị ya yọbara ya ayịyọ. Ndị Omenala bụ ụzọ eziokwu Mountain of Fire Ministry. Erigunu. Matthias erigunu. Nya kịta ozi Ezeaku dị nsọ ka unu na-ekpeziri. Ọ bụ ozi arọbụ na ego dị nsọ, ọ bụ ozi Sentimazi Okeke na Sentimazi Okafọ. Kịta ozi Ezeaku dị nsọ mere anyị ebere, Ezeaku dị nsọ mere anyị ebere, Ezeaku dị nsọ yọbara anyị ayịyọ. Just watch the next video. Wotuo ntị gị na ana ka ịnụ ihe ha na-ekwu ka ifo oge Matthias takwere ya na ntị si akpọ Ezeaku dị nsọ. Dị akpa ma si Ezeaku dị nsọ unu na-eti yọbara anyị ayịyọ. Ndị eriri eri. Watch the next video. Ka m bịakwa. Ndị Omenala bụ ụzọ eziokwu Mountain of Fire Ministry. Erigunu. Matthias erigunu finally. So n'ihe niile Matthias na-eme all this while na ihe niile ọ na-eti na men of God na ndị ụkọchukwu na-eme bụ ka unu wee worship wee mpa ya bụ Ezeaku.
ha na-eti Ezeaku dị nsọ, unu a na-asị yọbara ya ayọ, Ezeaku dị nsọ yọbara ya ayọ. Mmadụ one n'ime unu ma ụdị ndụ Ezeaku biri before nwụọ? That is by the way, abara m ọnwụ anwụ ka ọ dị ndụ. But how many of you ma ndụ Ezeaku bụ mpa Matthias biri, or ma about his lifestyle, ungeji wee na-ekpe ekpere na-asị ayọbara unu ayọ? Ka many of you ma history Ezeaku bụ mpa Matthias, unu gbakọrọ one-emu na na-asị yọbara ya ayọ, Ezeaku dị nsọ yọbara ya ayọ, Ezeaku dị nsọ mere ya ebere. Eriguru Obinigwe achịgbuo n'onwe ya n'ọchị n'isi unu. Nye ọbụ ozi arọbụ n'egugu na-ekperu ozi Ezeaku dị nsọ yọbara ya ayọ, Ezeaku dị nsọ yọbara ya ayọ. Ndị eriri eri ịma ọpụta last time na-aba na ihe ha na-eme na ihe ndị ụka na-eme ahụhụ ofu ihe few days ago. Onwe ihe na ọbafọ ha na vidio na-akparị m na-akọnye ọnwụ n'ọnụ na nsị na ihe ya na ndị ụka na-eme ofu ihe. Watch ya the full video I'm about to show you guys na ka igwe m ihe dị iche na ihe Matthias na-eme na ihe ndị ụka na-eme. Ka ịhụ ka ha si wee gọzie oriri onye ndị Katọlik si eme. Ka ịfụ ka ndị kwaya si agụ egwu ma a na-anọ iri n'ụlọ ụka, ka ha nwa si eme nke ha, ha wee na-abịa wee na-ewere ọjị. Agwa m na ihe ha ji eme oriri nke ha bụ ọjị, a na-abịa na-ewere ya n'efere na-ata ihe aka nwa ji wee mere oriri nke ha. Watch this video ka ịgwa m the difference between ihe Matthias na-eme na ihe ndị ụka na-eme. Erigo unu Matthias, erigo unu finally. Ọ bụrụgodu ndị dibịa nwan mesiri ife ike, ọ na-emesi ife ike, onwebeghị anybody ha ga-asị na worship mpa mụrụ ha, mana akpa amụ ha na-akpọ Matthias, eze ndị mkpụrụ mmiri, tụgharịcha brain unu wee bụrụzie nke kun na worship mpa ya bụ Ezeaku. Obinigwe achịgbuo n'onwe ya n'ọchị n'isi unu. Watch the full video and make sure you share after watching. Ka ọ dịkwa
Eji m n'aka n'ụlọ afọcha anya na mbụ vidiyo mana unu sikwa na enene na asịkwa inenecha subscribe gbela notification gị ka isola anyị na-enweta notification mgbe ọbụla etiri vidiyo ọfọ na channel anụ nke kachasị mkpa bụzi na subscribe na channel anyị subscribe cha drop your comment na comment section na ihe na anachi ya taa ọzọ ngwanụnụ ka ọ dị mgbe ọzọ.